Welcome back to my class. We have Igbo language. Our topic today says, learn Igbo word, Kedu. We are going to look into this word, Kedu, in Igbo. Isi ihe ọmụmụ anyị nke taa bụ okwu a na-akpọ Kedu. When you hear Kedu in Igbo language, what will come into your mind is that Kedu is a word. We use it to ask question. Ịnụ ha na Kedu n'Igbo, ihe ị ga-ebu n'uche bụ na ihe Kedu pụtara bụ ajụjụ. Ọ bụ okwu eji ajụ ajụjụ. Kedu. So let's see examples on the board. Igbo, English. Class, repeat after me. Kedu. Kedu means many things in Igbo language. Ihe Kedu pụtara n'Igbo riri nne. Asị gị Kedu, ị ga-aṅa ntị ka ị mara ma o nwere okwu ọzọ a ga-etikọta ya ọnụ were mee ahịrịokwu. Kedu means what? You can use Kedu as what? Kedu, what? Kedu ihe na-ekwu? What are you saying? Have you seen it? Kedu can also mean which, or say Kedu, which. Which one? Which one is that? Kedu nke ọ bụ? Kedu. Which. Kedu. Kedu means where. For example, where are you going? Kedu. How? Have you seen it? Kedu. How? Kedu ole dị ebe ahụ? How many are there? Another example of Kedu. Kedu, how are you? Now you have seen that Kedu means what? Kedu, which? Kedu, where? Kedu, how? Now, we are going to put them in sentence making. We are going to add some words to this word, which, where, how, to form a sentence, a full sentence. For example, Kedu, how are you? Kedu, how are you? Kedu ka ị mere? Another example. Kedu nke ọ bụ? Class, repeat after me. Kedu nke ọ bụ? Which one? Kedu nke ọ bụ? Ke nke ị na-ekwuru? Ke ebe ị na-aga? Kedu. Another example. Kedu ebe ị na-aga? Repeat after me, class. Kedu ebe ị na-aga? Where are you going? Have you seen it? We have it here as a full sentence. Kedu ihe ị na-eme? Or say that, class. Kedu ihe ị na-eme? What are you doing? Have you seen that? Whenever you hear Kedu in Igbo, what will come into your mind is that Kedu is a word we use to ask question. Like Kedu, what? Kedu, which? Kedu, where? When you want to put them in sentence, you can say Kedu ebe ị na-aga? Kedu nke ọ bụ? Which one is that? Kedu ihe ị na-eme? Kedu ebe ọ gara? Kedu ka anyị ga-esi mee ya? Whenever you hear Kedu in Igbo, remember that Kedu is a word. We use it to ask questions. So, like and share our videos. Practice it. Leave your questions at the comment section. Bye.